Ekene m unu, ekenekwa m ndị ichie be nna m, ekene m ichie ikwu nne, kene aja na ụmụokwu na ụmụokwu, kene aja na n'eli dị na n'ọka. A sị na amegburu isi ka nrụli isi, abịa megburu ọdụ ka nrụli ọdụ. A na-agha atụfu isi uju enwelu ya. Na ekenere ndị obi anụ n'obu mata n'obu anyị, ọrụ ndị aka ji ọrụ ndị eze anyị, mmụọ ọka anyị niile ji bulu na ozi abịara na nta ajụjụ agbala ahụ maka ịgbasatala obodo anyị nọ n'ime ewu be nna ugwu a n'ime okwu. A sị na ebe anwụdere isi jedere. Onye na-anọ onye nso na n'isi eze na onye nọdebe nna o wee mụta iwe. Ejiri isi awọ amamihe ọ bụrụ ọsọ n'isi awọ. Ekene m chi m, chi onye adịghị ezu a na-akwa na-eme wee sị na nkenelu arụbụ n'agụ na ihe gbasara akọ na uche na amamihe ndị unu nyere anyị na ụrọ na anyị ka machara mana na unu ruo ndị ichie na mmụọ mere onye bịa ọkwela anyị ugwu n'agbanyeghị na anyị bụ nwata, maka na onye alụte anyị alụ na o nwere iwe ọ ga-amụta n'aka anyị. Ya bụ mmadụ ịmụta iwe n'aka anyị abụrụ na anyị nwa kacha mara na ọkwa onye bịa anyụkọta amịrị ọnụ ọgbọ ụbụrụ. O nwere nke anyị ya amụta n'aka mmadụ, nwee nke mmadụ ya amụta n'aka anyị, ejikọ onye ọnụ. Ya bụ ọ bụrụ ukwu azịza na anara agbaji. O wee sị na ekene m unu bụ ndị obialene recognizing emeduga iwe ọzọ. Nna m bụ the late ichie Dr. Simon Nwogwu Agbe, na dịka anyị na-ekwu okwu na-anọchi ogwu n'anya ka anyị nwee ọ ga-abịakwa ahụ iwe ahụ agụ ji eme ile bụkwa na mbọ ka ọ dị. Ukwe kọwaa gosikwe na mmadụ nọ na ama m na ọ dị unu wuo ụmụnne m bụ ndị bịara nchọpụta obodo unu ogunzu tata site na ele esi wee gbazie
wee kwuo ka o si do na eluigwe si do na mgbe ele ahụ iwe nsogbu na o si do n'ọwụ ka ọ dụcha maka gịnị anaghị m eti aka n'ihe edoro m anya ma iwe m amara isi maka ejebe ajụrụ a o wee n'ibe ajụrụ a ga-ebute ayara aya ya na o buru ogunzu na n'iji unu bịara and mbọ ihe unu ji n'aka wee bịa nọ mbọ ele esi ihe mee iji wee dozi ọdịnala na omenala anyị bụ ọka ka mmụọ ndị ọbụla anara alụ ọlụ ka emebenyebe anya na ya ka mmụọ lụwa ọlụ ka e wee wofuwe ajọ ire jụrụ obodo ka a wee rọfuwe aka n'ime ọka na ọ karịrị akarị ka a wee rọfuwe aka osisiri ọka ata n'ime ọka onye bụ iwe bụ ebumnobi anyị bụ ndụ ọganihu omenala anyị na-eme na-anwụ ike anyị n'agbanyeghị ụdị batụlụ na anyị na-ahụta n'obodo ụdị batụlụ na anyị na-enweta n'obodo na ndị na-eje okpukperechi nke oyibo ndị na-ejezi alụ ụlọ eweta ajọ ihe n'obodo ebiazie anwụ a na-agba mbọ ka e esi mee ka ọdịnala bụ mmụọ nkwu mmụọ ma ngene ma alụsị bụ mmụọ bụ omenala ndị a na-eme mmụọ dịcha na ugwu ma aja ana etinye aka tinye ọnụ mebie ka esi ya adụ mma ka amalụ onye ahụ bụ onye ọdụ n'aka ya nọ n'ugwu ahụ onwe onye ya bụ mmụọ na-enye nsogbu onye ahụ gbalụbata n'ugwu ahụ wugodula ọsọ ọjị ka o ji wetelu mmụọ ahụ ama na onye ajọ ahụ bara n'aka bụ onye bụ asọ bụ onye mmụọ ahụ chọrọ ya bụ ọgbawa ya bụ ọjị mmụọ ege onye bịara m n'obu ntị n'elu ewu ọma ya bụ mba a na-agba ụfọdụ ndụ na-eweta ajọ iwe na-eme na ha na-asị ya na ha na-eje ụka na ha chọrọ na ha na-eje ụka na ha chọrọ eme na si akpọ naba si emene nke a asịkwuo enwere onye eji nye eme n'okpukpeluchi na onye so n'okpukpeluchi nke ọ masịrị anụ mana rafunu ndụ na-eme omenala ọdịnala ka ha mee omenala na ọdịnala dịka ele chisi kia mee na iwu unu kwesịrị ime ka ndụ na-eme nke omenala ahụ ka ha merie onyerekwa ekwe ụfọdụ omume anaghị etinye anya na-etinye nseke na-etinye okwu na ụka ya ka ọ bụ na akwaturu omenala na ọdịnala ka ọ bụ sọsọ ya bụ okpukpeluchi si esi o nwere onye maala aka nri na aka ekpe ya mana ihe nke na-echukwu na ọdịnala na aja na ala aftabago ụfọdụ na ya bụ ndị isi ahụ nọcha n'isi eji okwu agba izu ndị uwe techela anyị ya bụ okpukpeluchi na-agha anyị arụ n'obodo dị iche iche aja na awofutebe goba abụ ka ezebadụ bụ ka akwụbatalụ were akwụbata wee malụ ka ezebadụ mana ọ ga-emekwa ụfọdụ ụmụnne anyị ndị bụ ndụ iti ndị ayọlugolu batrị bren abụchicha iwe ndị ahụ niile ha na-abụ iwe aka ya kpodokwa isi maka ha nọ n'isi kpodokwa isi ma sị na
omenala na ọdịnala nke nna ya ọla na ọbụla ji ọbụla alụ nọ nke ha bụ ndị oyibo a bụ nke ba mara mmụọ ba na-ewe n'ọnya bụ ejecha ọgwụ n'ọnya bụ kpọkọpị amara ekwugbu unu n'okwu n'ọnya ekene m ụmụnne anyị ndị rekọgnaizili obu anyị ndị rekọgnaizili anyị ndị rekọgnaizili ihe gbasalụ ọdịnala bụ nke nna m bụ nwa oyi egwu ọnwa agbe wee tụrụ ntutu jụrụ njụjụ wee bata n'obu anyị tata anyị na ahụ wee nọlịa okwu ebumnobi ha ọwụ na iwe bụ ebumnobi m iwe dị m n'obi n'ọnya dụkwuo metụtaziri obodo niile ka o si dị obodo niile erewa na anyụka amịrị ọnụ ọgbọ ụbụrụ esi na nkenere ụmụnne m ekene m ụmụnne ọ ga-adịla anyị na mma be anyị ga-adị mma ana ọka ga-adị mma na ụmụokpu ga-adị mma ana olu ga-adị mma ana igbo ga-adị mma asị aja ana igbo niile aja na Biafra niile ga-adị mma asị nke unu bụ mmụọ nọ na be ka unu nyere anyị bụ ụmụ unu aka ka anyị malite ka o wee dị mma asị na ọ ga-adịla anyị na mma ekenekwa m mgbịrịgba ama n'ezi na-atụ unu anyị si na ekwekụọ ama agba ọ ghara m ele tata bụ Nkwo Amaka ya ewere ọnọdụ eke ga na-amala anyị mma o were adịmala anyị mma abụghị adịla anyị na mma anyị si na ọdụba anyị ghara adị na mba adọkwa na mba ọdụ na mba bido n'isi anyị si na Amaka na ọ ga-ewere ọnọdụ na ya gaziela onye ọbụla ise